Turn around my situation. Turn around my problem. Turn around my situation. Turn around my situation. Yes, you are welcome in the name of Jesus. Turn around my In the situation. mighty name of Jesus. Turn around my situation. Turn around my blessings. Turn around my situation. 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 Turn around my story. Change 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 my You, story. come. Change my story. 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 God of Onyeze. God of Onyeze Jesus. God of Onyeze Jesus. Aya, turn around my situation. Turn around my situation. Turn around my problem. Turn around my situation. Turn around my situation. Turn around my situation. Turn around my problem. Kedu ọdụ? Turn around my situation. Turn around my situation. Turn around my problem. Yeah, this is Onyeze Jesus. Aka na-asụ uchu worldwide, Children of Light Anointing Ministry nke dị na Mkpọ na Anambra State. Ọ nọkwa na temple ya na-ebikwa mensi ike ka esi ebi ike. Ị na-afụ ya? Ọ nọkwa ebe ọ na-adị eme. You can see. This is Onyeze Jesus, aka na-asụ uchu worldwide, Children of Light Anointing Ministry nke dị na Mkpọ na Anambra State. Ị na-afụ ya? Ọ nọkwa ebe ọ na-adị eme. Ọ na-ebikwa mensi ike. You can see. Achọrọ m ịka ndị ọgbọ. God of Onyeze Jizọs, gbalụ m ezi. God of Onyeze Jizọs, gozie m. God of Onyeze Jizọs, gozie m. God of You can see. God of Onyeze Jizọs, gozie m. God of Onyeze Jizọs, gbalụ m ezi. God of Onyeze Jizọs, nye m ike. God of Onyeze Jizọs, gbalụ m ezi. God of Onyeze Jizọs, nye m ike. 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 God of Onyeze Jizọs, gbalụ m ezi. God of Onyeze Jizọs, nye m ike. God of Onyeze Jizọs, gbalụ m ezi. Gbalụ m ezi. God of Onyeze This is Onyeze Jesus, aka na-asụ uchu worldwide, Children of Light Anointing Ministry nye m ike. God of Onyeze nke dị na Mkpọ na Anambra State. gbalụ m ezi. Ọ nọkwa ebe ọ na-adị eme. Ọ nọ na temple ya na-ebi imensi ike. You can see. Ebe ọ bụla ị nọ, ị n'obodo oyibo, business ga-adị aga ọfụma, bịakarị gị na line. Alụpụ gị na line, bịakarịkwa gị na line. Business ga-adị aga ọfụma, bịa ka eti gị na line. Ihe ọ bụla ị na-eme na-adị aga ọfụma, bịakarị gị na line. Ụdị akwụkwọ a dị ebe a. Branch of long life and prosperity. Bịa na-aga ụlọ ọfụma, bịa na-aga ụlọ ezinụlọ ọfụma. Ebe ọbụla m pụtara na-ama ụlọ ọfụma. Ụlọ ọfụma onye Jizọs bụ ime m ike ka m na-eme na-aga ụlọ ọfụma. Ekwela ka ekwela ka mmiri chọrọ m ọchị. Ekwela ka ndị chukwu mmụọ ọchị chọrọ m ọchị. Binye m ike nke a m ji wee bịa ebe a. Ama m na taa bụ ikpeazụ. Onye ọbụla onye ọbụla onye ọbụla onye ọbụla m siri aka m na-aga. Onye ọbụla m kwuru na-aga. Ihe ọbụla m mere, ihe ọbụla m mere na-aga. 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 Ihe ọbụla m mere na-aga alụ. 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 Ah, this is Onyeze Jesus Christ. This is Onyeze Jesus Christ. Aka na-asụ uchu worldwide, Children of Light Anointing Ministry nke dị na Mkpọ na Anambra State. Ọ nọ na temple ya na-ebikwa mensi ike. Gozie m, gozikwa m oke, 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 nye m ike, gozikwa m oke, nye m ike, gozikwa m oke, Yes. gozikwa m oke, nye m ike. Say what you want. Type what you want. Type what you want. This is Onyeze Jesus Christ. This is Onyeze Jesus. Aka na-asụ uchu worldwide, Children of Light Anointing Ministry nke dị na Mkpọ na Anambra State. Ọ nọkwa ebe ọ na-adị eme na-ebi imensi ike. Ị na-afụ ya? Ihe ị na-aga na-adị eme, business ị na-eme na-adị aga ọfụma, alụpụ gị na line, bịa ka alị gị na line. Ihe ọbụla ị na-eme na-adị aga ọfụma, bịa ka alị gị na line. Alụpụ gị na line, bịa ka alịkwa gị na line. Yes, transaction a na-adị aga ọfụma, bịa ka alị gị na line. Ihe anyị na-eme na-adịghị aga ọfụma, bịa karịa gị na line. Yes. Say what you want. Type what, where you are watching from. Yeah, this, yes, sir. Yeah, this is Eze Jesus. Aka na-asụ Uchu Worldwide, Channel of Light Anointing Ministry, nke dị na Mkpọ na Anambra Steeti. Ọ nọkwa ebe ọ na-adị eme. A na-ekwu, a na-eme eme. Ifugo ebe a na-ana ebuli ike a, emesịa ọ na-asị na arenji. Ịfụ ya, ọgazi amaka mma ma ejiri agwọ nsị. Ọgazi amaka mma ma ejiri agwọ nsị. Ekele ọlụ eke. Obese ebe a wụ ị na-efere bụ ilu. Nye m hot. Yes. Of my generation, of my time.